Ọkwa le anọ n'ọta soro m gaa lee ihe niile nke aga maka ije otu ọkụkọ. Ntị osikpeta adị mma ọ dịwakwara abụọ. Maka enwe mgbe m kwetere na ị ga-asị ka ị soro m maka ụmụ sịkwa anọ ebe nwanne m ụwa adịrọkwa na ịbụa ọ gwasa ọsọ ofu mbịa ana m anụnụ ndị anụnwa na-asị ha bụrụ akwụkwọ baịbụl baba na-agagharị n'ụtụtụ basị chegharịanụ n'ụwa na-achị Igbo eme onwe na-echekwa n'anya si na onwere Igbo ụwa abụ ka amụgharịa m ọzọ ndị a mụgharịrị ọzọ bụ enwere isi na bụ sọsọ ofu isi ọkwana ya ka ndị wee nụ anụkwa m n'ime ka baịbụl na-akọwara anyị na ọ sịrị fụ mmadụ ibe gị n'anya dịka isi fụ onwe gị n'anya so wee weziere ụbọchị a wee gasie ihe ọjọọ niile imere m nkwutọ niile akaje niile unu mere m wee chịrị ya wee wunye wee mee nye baịbaị wee sị ka mụ na gị mama ka ọ dị asị anyị hụ onye agbata obi anyị n'anya o nwere ihe mụ na gị na-azọ anyị dịkwa na mma bifo ị ga-akọrọ akụkọ nke a na nke a sị ka anyị were nụ ihe butuo ka onye sị ka abịa na nke ịma na anwụ nke ọ chapụkwa m anya oge ịkpọ m na-agagharị na-asị nwaanyị nke ọ ghọtarazi ije ama m na anyị pụtara anyị ga-abanye n'ụtụ Madam Rose nke jikwara oyi o Pepsi jiri oyi ka ọ ga-enye wetakwara m odeku nwa biko ka o dozie m afọ biko bọna egen na-anwụ awụrụkwa ihe eji egwu chọkwa nka mmadụ tinye na mmebi bọna egen ị na-aṅụkwa odeku nwanye na ya nke ọ tinye ya ma nke m awụ nọọ Pepsi a mama ka ọ dị ebe ihe na-akpakwa n'ụkwụ gịnị na anyị garị ana m achọkwanụ ma nwere otu isi mara onye nwere ike inyere m aka ka ekwu okwu ọtakụ akọ ihe ọsọgodo nwatakwa ajọ agwụ ọkwanụ nne mụrụ ya enwezi ụtọ ọbụla nwa esi chọkọta ndị ọjọọ na ọ dịkwa ya ma otu oge akwanụ ana m achọ ka mkpọkọ ịta ka ịgbadata ịma na isi na-abụ enwere isi na-abụ beta o nwere isi nke ka isi enwere m nwanne iwe gba m nkịtị nọ n'amị ọ bụ ị na-ezonu ya ezonu ị chọrọ ka mmata na aka ji ọta ka obeta anụchago m ya ị maka na ọ gụchara akwụkwọ n'obodo oyibo wee pụta wee tinye na Abuja ka ọ nọ wee na-eme ihe asịsị emekwe na-eme akara ya wee etu etu ka ọra ọkwa ịma ebe ha bugoro ya n'ihe etu a ka ọra agbara aka afụ nwata eze nụnụ chara ka nwoke ahụ na-eni ọ na-achọ ihe a so ihe anyị ga-eme bụ na nke m kpọtara ya mmadụ ọ ga-abụ ihe ọ na-awụ $1 million etu mụ na gị si wee dị aga m eme ka ọ bee na 500,000 so obele ego ka ọhụ 500,000 na ma gị ma onye nwe iwere taịkwa n'olu 500,000 ire na mmiri ọtako na ahịa pụtara iretara anaghị ego ole 500 agụba anyị ka agụba echi ebe ote dịkwere m ochie ịgba ihe ị chọrọ ime m gị mere ma akụkọrọ eji nnọọ kemgbe ịgba gị iji agbakwa m nwere ihe buru obi nke a ozugbo m na-agwa gị ka anyị bụ gị soro ma m nnọọ ịkpọpụta ebe ị ga-egwu mmanya kebe m si ote 500 ma gị ma onye nwere ga-emere gị ihe 500 a so ndaịkwa n'olu mkpalizi ọbago na mkpali ọkwa gị nwa sịrị kịta Madam Rose jee weta mmanya abịlị m adapụta onye ya aṅụ mmanya maka ịkpọgalịrị m kemgbe ahụ wee magide m machacha m n'enu ka ọsụsọ si agba m na-arụ iwe si etu anụ wee mere nwaanyị aba anya ewetakwana nwaanyị wee nakpuo ibe m na-agwa gị bụ isigo mụ na nwanne m nwoke anyị dawa n'onunu aga m eji ekwentị wee kpọọ nwanne m ọtako na-eje Abuja ọ na-eje kiri Gịnị na ebe ezuzu onye ka ị na-agwa dị na-egoro nwaanyị ịmakwara aka nke mmiri edu m kpọrọ m n'azụ ụkwụ m na-eru ala hapụ m ka m ji ụkwụ m gaa anụ na ala apụọla m ụkwụ m akpụwakwa na azụgbọkwakọ ọtakọ na amụrịrị lekwe ya ị ga-edu osochi egbu iso ndị mmụọ gbuo mmadụ so ndị mmadụ gaa mgbarụ gị 500,000 ewere Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ ukwu gaghị dịkwara n'oge ọdịgba m asụla ihe ọkụkọ mmiri na-achụla ọdị ya mkpa ịkọtala ngwongwo ndị arụ
Oyoyo. You don't go to the Columba. Man's a water of Dobash. You got a pound. Or the honor for Hanga Hashim. Do that. I didn't matter as you pull a shabaki. What do you want? Hanga Hashim. My aunt just got a lot of labor. What do you want? Something. Why, my GNG. You move to them. The Cotala. What I took her in the Kaya Sanko. Hey, but you are not. What do you have? All I little lads gave them a bala. I got a jum green minute, I think I need jum green minute. The Camboon is your problem or you look at much one. Ambulance, the room put a line. John Tessie, your Apalos. Oh, no, I have to temple. I'm not going to here. Emma, we are both. And I want him take a bumbo, of him who wrote to her. Only come back in Cranberry. I don't get it when you can't be a high share. A great cat. Queen and a book. I so I a great cat with a high share. Who walk out on Garaga. Diana Cobatagi. Achalamol. What for the one came to play on Salon? I'll tell them all now. We have Batramo. Ask them to have which one will be. As one lady, I think you. Eh? I don't know if I'm going to or jam them hard about this. Moyama. You would want a time when you can hide you on. Oh, be Silas. Then you know, or you money. I know who can area to you. They want to humble hard that they got. Eh? Hala, the Cranyasa. Or they just buy the go to know. Nagan, I hope the Rebecca to be a book there. Yes. Kichukua ni anya uto hapo mata ibunu bia biko kande mpa kicheni anya u biko la udoli ayo bla kiko yoyo pe uno na da dai kiko yoyo wado ke bado ngwa nao wanya ba asike pe wado no Kuna lain Amaram ka abia yesi we dey tata Chineke nna weta na ego ana m egbuchi ahịa ma n'ime ọbara Jesus Christ ka Chineke nna wetala m ahịa wetala m ndị ga-azụ m ahịa nya ụkwala ezigbo customer nya ụkwala ndị na-achọ ka ba yesi wee gbu m iko Chineke nna egbuchisiela m ya n'ime ọbara Jesus Christ Joy Eto ati bia na ego ma no da na amara m na mo kwa ihe no da na biko enwe kwa ihe niile nwekwa na nsọpụrụ ya nwekwa nke esi ya na mama ego ọ na-atọ ụtọ geye geye bụ mkpa gị Oke onye ejiri nya nọdụ n'ụlọ enwe ihe nchọrọ ịgwa anụ gị echere m na ọkwagwa m gị ụbọchị ịtọ na-abịa na m na-enye gị ọkara ya ka ị gajeje kwụnye ha iwe je na-ejekwa n'akwụkwọ ụmụ nwa chọrọ ka ị nọdụ n'ụlọ ịnọdụba n'ụlọ ị na-efe pịam ka ịnọdụ n'ụlọ akwụkwọ na-esoro ibe gị na-amụta akwụkwọ nke ị na-asụrụ mba Igbo ndị Nkanụ mụnwa amara ebe o si ilu ebe a ka ị mụọlụ m Igbo ị na-anụ ụlọ ka ị wee na-asụ ya joy kedu ọzọ nwa akwụkwọ ị na-eme isi ngwanụ nke ahụ n'ihe dịgodo n'akụkụ oge mgbata n'ego nke kacha mkpa m na-abata ego aga n'akwụkwọ ọkụ ya so ihe ihe emebụ na ị ya abịasị ka mụ na gị nọdụ n'ụlọ ahịa m a na-eye ele anya na-abịa ka o jiri Adị afịa nọ ebe a.
Amaka nọdụ ana n'okwu ka m na-agwa gị. Ana m eje ebe oyi m na-abịa o. Oke inwe gị oyi. Ngwanụ gabanụ. Gịnị ka m Bye. Hey! Takosi. Dọkịta ọtako nkwa ebe ka ị gụrụ dọkịta. Chielu ndị polisi ọkwaba jikibọsi ya ị na-aza dọkịta onye ori. Awụ m dọkịta, awụ m onye ori. Ndị ka ọ dị. Awụ n'ọgụ mgbe ọbụla chi na tawụrụ abịa m ịzụga ahịhịa na shedi. Ọ bụghị ọzọ. Ngwa chee ka m gwanụ gị ọtako. Ọ bụrụ na abịa ka ị chọrọ ịbịa bịa zụ m zụọ m abịa. Ọ bụrụ na ị bịa ịmụ m amụ ma ọ na o nwee ibe ibu n'obi wee bịa ka m na gị kụọ ọkpọ ọkụ maka anyị si akụ ya ọkụ maka anyị si akụ mama gị ọ bụ na ahịa ka ị bịa ịzụ zụrụ abịa na ahịa jụrụ ebe a Abịa m ịzụ shedi gị obidoro ebe a ka ọ ebe a. ee shedi m bidokwa olukwele ebe nụba efocha anọ kama na o nwere ibe melụnụ ndị ori bịalụ nwanne ịnyịnya ahụ wee bukọọ a sị na ndị fụrụba sị na dọba moto ebe wee na-aba uche ibe niile ọ dị ka nke ebe rapụrụ ma awụrọzi nke dịba mkpaba wee rapụrụ ya ma buchiri ma mmiri ma mineral nri na ndori nke akwa ndori na-aṅụ mmiri ka ọ dị ka njọ achọrọ m igo mba ka njikọrọ gị ajụjụ isi na na-aṅụ sọ mmiri ebe ihe fụrụ ndị ihe nri na ha nwegịta na ya na ma mineral ha buche ọ nwa buchelụnụ ndị a nwụcha ma mmiri enwechakwa isi were na aṅụchara ya awụ kama si iwe nụ ana m elekwa ya na onye bịakwa ana m elesi oke onye na-agbanye ya mmiri ee nke ka ọ dị butelụ m o meli ọda from ndị nke ọ dị ka ha bụgoro ya si m bịa tiri onye ya na nye m mmiri biko ka m enwere mmiri adịrọ taa mmiri adịrọ ọ dịrị ya ndị ori zukwara ihe amara gị nke osisi gị n'ọnụ wee pụta ọ dị ka iso wee bụrụ ndị ori ya nwa nye m bred ka m pụọ anara m ele bred onye na-were bred ọnwa bụsị bịara ebe a zụọ bred iwe ga dị na ọ gabe mezuga abịa ọmara nara adị ọkụ nye m milk oke milk ahụ ọgwụchago n'ebe pakịrị ya n'ọnụ ịpakịrị ya ebe ahụ ọ dị mma ngwa bite m kreti mineral kreti mineral ọkụ agwa gị na ndị ori bịa bucheleba ncha niile buru ma mineral ma mineral ma kreti nwa eni na-agwụrụ nne ka ọ dị gbakere m wee eziokwu ịhụnanụ piom na-akọ asịrị na na-akọgharị ọtanaghị n'isi anyị na-akọzi ọ bụrụ na kama ihe aka megide na-agba akwụna agba ibe gbatakwa na akwụna agba tinye na shedi mana ka ịgbata amamihe iji eme ya ka nwoke mmadụ ọ dịghị egbagwere ya na akwụna ọ ṅụọ mmanya dagbuo onwe ya n'ụzọ ọ ya anyị na-arụ ọtako ịfụnanụ ugbu a isi na ndori abịa na shedi gị ndori na-aṅụ mmiri ọtako biko ọ bụrụ otu osi na ị bịara ebe a ka ịkọ m ọnụ ma ọ na ị bịara ịzụ ahịa ịbịa ịzụ na-ekwu ibe nna m agwa gị zụọ abịa go ị na-adọ m na ihe akwụkwọ ntị dọkịta gị na-adọ aka chelu anyị be aka imegidere wee kpọgbuo nwoke mmadụ ajọ obi gị na pio gị na ịgba akwụna ibere na akwụkwọ na akwụna gbata etinye ego na shedi iwe na-ewedu gị gịnị m jewere gị iwe ọkwa nne gị agbagide gbagbuo di ya ọ gbagburu di oke gbasa gị esi na nne m gbagburu nna m mana ibe na shedi ọ na-asụ gị nke izute n'ori n'abalị onye sokwu na ndị bịa ṅụọ mmiri mma m na-agba akwara akwanụrụ mma ọ gbara gbata ego dowe na nche m nkere na agbata gịnị ka iji eme iji akwa nwa m ayara abụnata onye ori onye nwe onye ori oke ọtako nwechekwara ịbịa ṅụọ mmiri gị ndị ori bịa ṅụọ mmiri iwe onye ori ọkwa atụrụ gị ọsọ bọsị ya onye na-achụ m dọkịta akwalifayere m bịa na shedi m ka ịfụ ụzọ ya na-emegbuo gị nne ka ọ dị ebere unu emekwere m maka na shedi na bịa mere spa ma ejikwa kwụ ụgwọ ụmụ nwoke gị na-adị na kwanye nyekwana gị ego ka ọ dị ọdịgị ka ọ nọ ebe ahụ na-ezuzu ọ dị ya nọrọ ebe ahụ na-ezuzu ama m na ọkwụ nakwa ka nwa gị nke nọ sukuru ebe a na nke nọ n'akwụkwọ ihe akwa na-agba ekwentị ka m gwa gị ka ọ dị nwa ọ nwekwe ka ọ bụrụ akwụna
Also, I have a exhibit. Get exhibit. Chineke melme. I am you on cable transfer. On cable transfer. I name you transfer. You transfer. You never know. You might find joy. You are not joy. Joy C. Joy C. Get in a better place on onion. In a better place on Maria. I don't get Virgin Maria. You want to him sister. He went to okay, I'm blue crate kiss was worry on your hey, Agama walk order now. We are now. Tampia walk order. Tamponia. Pinam. Daddy. Arreguolam. Kife na meg. Kifo. I shall make for this guy, Silas. I'm gonna adopt Ego. I got low land to each. Can you finish? Oh, ya na. I be na ka mana wanga. Awapụta ego at least jide mobilize yo mu ndị yara ọrịa. Man. If no nyara nwanne m nwoke. Udo si kpari ba maka ụnọ. Mana ka nwoke eziokwu Silas mara ka na nka. Hey. Oga emenwu ya. Obasi bi n'igwe. O jiri umi ya. Ịmara onye na mama da ga adị sexy. Oga emenwu ya. Sacha ya. Ọnọrọ deji. Ama m ihe ga-eme. Nwanne m nwoke nechara anya kpadịba m maka ụlọ. Mma achọ m ipegoro mgbada ụlọ na VGC. Mburu vents atụ down na power nke nwaada. Ke na tago ni mu ibu moto na mma me post na steering wee na anya ha. Ka ga atọ m iche. Salas maka. Nge butugo dia na. Happy ha oga eme ya. Ihe ga-eme bụ ikpọgo ni. Kpọọ ya first ka amana ihe na pa. Kampia ya n'iwu. Kpọọ ya biko. Otu adị agba last. Ụmụ otu adị agba last. Na. Oh ya.
Mba nye ntọ chelu. Iji egbe ebe ahụ. Iji mma. Ogbunigwe adị ya. Akwa zuru ezu. Gbagam. Akwa ifuru shade a. Ihe na-ewute m ugbu a bụ na nwere hodo were tufu na dakpọrọ bụ mgbe ahịa juru ihe ọka ma mana ahịa dị na ahịa dị mma. Shop a bụ so kemmekete n'aka ya. Ihe ya mere m bụ ọwụ na egbe ga ya agbụ ya ọsịsọ. Ọ wụrụ na mma gị aya egbu ya ọsịsọ tụọ na ogbunigwe. Biko no hapụ na gịnị mere? Shop a biko hapụ na bụrụ na ọtako. Hapụrụ na shop biko. Si ya ego gị. Tụọ bọmbụ nga ya gbali ọsị m gịnị. Onye ahịa eweta ego. Onye abụọ mma na n'iyi. Ọ wụrụ ma sugbuo ya. Onye ghọrọ. Pụọ na fonu pụọ. Ai! Owei! Shop ya ka ya mkpa karịa ndụ ya. Nwatakịrị na onwe ya si kwesị ịfụrụ na nje afịa ka ebute ife. Ebutego. Ebe n'ụlọfu nnọọ mmadụ na-ebute bishọp enwekwuru anya. Bishọp ekwuru enwekwuru. Bishọp! Nwaanyị ya mgbe Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba